Govano na-achị steeti ya bụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke merubere onye isi ụlọ ọrụ Jezco Onye bụ Chief Ezeokafor onye nke gbara afọ 69. Gọvanọ Soludo nakwazi nwunye ya bụ Odoziakụ na Onye bụ ndị nke gara aja misa bụ nke achịkọbara eji wee kwanyere Chief Okafor ugwu n'ụlọ ụka St. Joseph Catholic Church Ikwulọbịa bụ abụrụ nke a nọrọ n'isi ya site n'aka Peter Cardinal Okpaleke. Ya bụ aja misa bụkwazi nke achịkọbara na ncheta nne na nna ya nakwazi ihe ndị nke ọ rụnyere site na agbammbọ onye nta aka anyị bụ Ejike Abana n'obi gọọmenti haus ga-ewetara gị akụkọ a. Gọvanọ Soludo toro Chief Ezeokafor dịka ezigbo mmadụ nwere ezigbo obi ma kọwaa na ya bụ akwa a na-alụ n'Ekwulọbịa bụ nke ga-eweta ezigbo mmepe ma ọ bụrụ na arụsịa ya. Ọ gara n'iru kọwaa na ọchịchị ya na amụma ga-abara ọkpụtọrọkpụ na-abịa n'iru ma kwukwa na ọ bụrụ na ego kwe na a ga-eme ụzọ si Ekwulọbịa luo Ụga nakwa Ekwulọbịa luo Amọbịa ka ọ dị ụzọ na-abụ. N'okwuchukwu ya, Bishọp ụka Katọlik na Nnewi Most Reverend Jonas Benson Okoye kwuru na Chief Ezeokafor bụ nnọọ onye na-eji akụ ọ kpatara iji wee baara obodo ya uru. Ọ gara n'iru kpọọ oku ka ndị mmadụ kaba ahụ ṅomie ya maka ọdịmma obodo. Onye isi oche otu pati Abga Barrister Sly Ezeokenwa, onye isi oche kọmitii nchere oge nke Agụata Prince Chibueze Ike, onye chịburu steeti Anambra na mbụ Peter Obi, Senator Victor Ume, ndị ji ego achụ ego dị iche iche, ndị eze ọdịnala, ndị isi ụka dị iche iche bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụwa AB.